mother. Sweet mother, I no go forget you for the suffer where you suffer for me. Sweet mother, I no go forget you for the suffer where you suffer for me. When I dey cry, my mother go carry me. She go say, my pikin, wetin you dey cry, yo yo. Stop, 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 stop. Make you no cry again, oh. When I wan sleep, my mother go bed me. She go lie me well well for bed, oh. She cover me cloth, say make you sleep, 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 my pikin, oh. When I dey hungry, my mother go run up and down. She dey find me something when I go chop, oh. Sweet mother, sweet mother, oh, eh, oh. So mama, sweet mother. When I dey sick, my mother go cry, cry, cry. She go say instead when I go die, make she die, oh. She go beg God, God help me, my pikin, oh. Oh, my mother. If I no sleep, my mother no go sleep. If I no chop, my mother no go chop. She no dey tire, sweet mother. I no go forget the suffer where you suffer for me, yeah, yeah. Sweet mother, yeah, sweet mother, oh, yeah.
Christiana, Webushi, Udoye, Campro, Medina, Pano, Garaga, Campro, Biasuri, Canandopa, yes, me, baby, oh, dear, bueno, Kailia, Lilio, Chineke, Dikerile. Ịbụ nna onye nwe Jesu Kristi gị onwe gị ji mmiri na mmụọ nsọ wee mụọ nwa odibo gị bụ Christiana ọnụ abụchi Udoye onye nke isi n'ụwa akpọrọ n'ụbọchị tata biko zite ya anya na ndị nsọ gị na mbara igwe nyefee ya n'aka onye ahụ bụ ebe ọ ga-anọ zuru ike ebighị ebi site na Kristi dị nwere anyị. Amen. Onye nwe anyị Jesu Kristi nwa odibo gị bụ Christiana Udoye nwere oke ya oge ọ nọ n'ụwa bụ onye kwudosiri ike n'okwukwe o nwere n'ebe ị nọ bịa ka ị nabata mkpụrụ obi ya n'ụbọchị ike tata bụ ụbọchị anyị na-ewere mkpụrụ obi nwa odibo ya hanye gị n'aka bịa gọzie ya were ịdị mma nke gị chekwaba alụ ya ekwekwana ka alụ ya kpofu nke ọnwa ọzọ kama dubata ya na aṅụrị ga-adị ebighị ebi n'eluigwe anyị yọ nka site na Kristi dị nwe n'anyị. Onye nwe anyị ebere gị ka anyị na-arịọ n'ebe nwa odibo gị bụ Christiana nọ were ike nke gị ezi Chineke na-ekwasị ya anya were ike amara gị gbaziere ya ebe isi na mmiri nke baptizim wụcha alụ ya welu mmanụ nke confirmation tee ọbịa zuru ike na ndokwa onye nwe anyị nọnyere unu ka Chineke jikere gọzie ma chekwara m unu Nna na Nwa na Mmụọ Nsọ udo dịrị unu. Chetanụ mbọsị ọnwụ nke ga-adịrị mmadụ ihe nke gara n'ọnụ ụzọ eziokwu. Echelu m na
Just you can be the champ to have it here. Moto baino.
nwanne m. Ka mkpụrụ obi Christiana Udoye na mkpụrụ obi ndị niile kwenụ gara aga ka mkpụrụ obi azụlụ ike na ndokwa ka mkpụrụ obi azụlụ ike na ndokwa ka mkpụrụ obi Christiana azụlụ ike na ndokwa nna anyị n'eluigwe Ekene Maria Ekene Maria Ekene Maria Ihe enwe okwu aka gị mmadụ amara kọmputa ozi ka kọmputa ife ọbụla ị chọrọ n'ụwa Chukwu ga-enye ya maka na nne gị na nna gị biri ezigbo ndụ mụ nwere onwe ha hapụrụ azụ diọkpara ebe a biri ezigbo ndụ mana ekwensu ya ajọka mana nsogbu adịrọ. To God be the glory. So today the Jesus. Nwanne m ọnụ abụchi asị ngụ nwee ndị dị n'afụfụ ebebego eso m ga-akwụ ụgwọ akwụkwọ ụmụ gị ahụ wee nwụba ga-ama ha na ha na-anwụ mana ị na-akpụ m n'ọnụ mgbe ọbụla etize ha resị gị kwuo nke a ga-ekwuo nke a kwuo nke a ada ka m bụ n'ụna maka na onye ọ na-emere isi mana ibu ka ya ga-ebu ibughị ibu ihe ha ma awụ ọkụ nke a izizi ọ na-abata ebe a n'ọnwụ na gịnị mere kedu ihe mere gị kedu ụdị aka m enyeghịrị gị atize ha ga-ekwuzi na m ọnụ emeghe ngị nta emeghe ngị imo abịa ha achọ imeghe ruo echi jee ije ọma anyị na anyị agbakwa ịbụ ha onye nsogbu n'ọka ikwere esena anyị na-awụ eje ekwukọ ha okwu iwe nwụhụ bye bye Nwa ọzọ ya abịa mmadụ ama na-akwagharị ya tọọ ịgbara mbọ nne na-agba n'ebe ijere ije dị nyere m ọnụ okwu mana ana m ayọ Chineke ihe ọ bụ n'ime ya gbaghara m na-enye n'anya na njọ anyị ụwa ọzọ ya apụta ikwena ka mmadụ kwagharịa anyị nkwagharị akwagharịrị soro mee nwere ụdị ọya dị etu ndị nwe ya agwaghị anyị ndị nwe mmadụ agwara anyị ikpeazụ mụ na afọ na nzukọ ụmụakwụ Jenụwarị 2 ọzọ dị na ụlọ agba m nwụrụ anwụ n'ụlọ ọgwụ IVY ọkwụcha amakwụzi m n'ọyiri ụdị ihe a mana nsogbu adịrị ịyọrọ ogologo ahụ ebe atụ 15 kasị 18 years ịkwarọ ndị nwe mmadụ nsogbu adịrị ka Chineke na mkpụrụ obi na ndokwa nwanne Emeka jee ije gị nke ọma nne m ochie nke ọma
Adezofo. O butere anyị. Gbanwụrụ. Ọ dị na nnọọ eji na be nna gị. Biko o wutere anyị maka ihe na-ayọkwa ka anọkịga. Ọ bụrụ na mmadụ ama anwụnwa mụnọ na ka anọkịga onye chuwe ka o rie mana ịtasịzara afọ iri izi. Biko anyị na-ayọ Chukwu n'isi gị na ọ mara ebe ọ na-edobe ndị nke ya na-afụ n'anya ị ga-esoda ebe a n'afọ karịa dị nwere anyị. Bana.
Christiana, Oraukwu Udoye, Nee Onyibalu. Ìbàdàn àbúrò bẹ́ẹ̀ ni the five tickets of the rosary. Púpọ̀ yẹn gẹ́gẹ́ tó kò kà. Gáàbí iwu. As a Catholic by birth, as a Catholic by birth, ọkẹ́ kó bí ẹnu. Ẹ̀yẹ́ bẹ́ẹ̀ ti máa yẹ àtúntò bí ẹ. Ọ̀kẹ́ tó bí wọ́n kẹ́ bàbá. Ọ̀kẹ́ tó tẹ́lẹ̀ bí kí ẹnu. So náà ẹ̀ bẹ́ẹ̀ tẹ́ kí wọ́n kẹ́ ti tẹ́
Secretary General.
Maria dia sonne che tu puiola ne ponteggia io che tanna Maria. Maria dia sonne che tu puiola ne ponteggia io che tanna. Maria dia sonne che tu puiola ne ponteggia io che tanna. Maria dia sonne che tu puiola ne ponteggia io che tanna. Usodele na mwana monso. Eko Denise na kita ekoni na luwe pepe. Biko Jesu. Bala la inja ini ne zapta na fonko. Dengan pointo ini kapan terkata sepa. Kamplode Christiana kamplode na kuengala. Sene tere ke tukuwazu likanando kwa. Jesu Kristi na Elia bele. Regi Maria nyeriaka. Kamplode likanando kwa. Amen. Nketo Jesu kusabozoma. Yesu mama zama fitu zoma na se tegaliana besti kan tikon sesa iko Maria. Eko neko la nine mali poni ka ukone belenka. Na kita ya. Hola raya ka zapta na bo. Ya disa ka. Upload Christiana upload ne kuengala. Sene tere ke tukuwazu likanando. Jesu Kristi na Elia bele. Regi Maria nyeriaka. Amen. Neng keber saya nang kuai ini, kekaya lagi apa nak? Kekaya seru nak apa? Saya ni, saya lari kene, punya ni kurang. Saya ni dari. Saya mahu seperti ujian. Kalau dia mau mana, dia Kemana ya yo Kristi ayo ya kan pola pa o jen ko ma tai boy kati kai su pa o tapi dia total mare mate wala yo saya kerja Jaga kita. Ninguém que tá na paradise. Jesu Kristi.
January 45. I gave one of you here. When you have plans, never open our mouth. Never open our mouth. Before we go to the army, in our own local. Look at when you see Reverend Father Gabriel. Okay. Eze nwanyị ndị kwupụtara okwu Chukwu, eze nwanyị nke ebe chi. In the name of the Father, Son, and the Holy Spirit. The Lord be with you. And with your spirit. Blessed be God, the Father of our Lord Jesus Christ, the God of all consolation, who comforts us in all afflictions. Blessed be God, the Father of our Lord Jesus Christ. Lord, remember Christiana, Udoye, your daughter. Answer. Lord, remember Christiana, Udoye. Lord, remember Christiana. Out of the depth I cry to you, O Lord. Lord, hear my voice. Oh, let your ears be attentive to the voice of my pleading. Respond. Lord, remember your daughter Christiana. If you, O Lord, should mark our guilt, Lord, who will survive, but with you is found forgiveness. For this we revere you. Respond. Lord, remember your Christiana. My soul is waiting for the Lord, I count on his word. My soul is longing for the Lord, more than watchman counts on daybreak. Let Israel hope in the Lord. Respond. Lord, remember your daughter Christiana. Because with the Lord there is mercy and fullness of redemption. Israel indeed he will redeem from all his iniquity. Respond. Lord, remember your daughter Christiana. Eternal rest grant unto her, O Lord, and let perpetual life shine upon. May her soul rest in peace. Olisa Chukwu gozielu m ndị egwu m na-etila ala egwu m okoko obodo ekwelugo ekwelugo ngwa na-ekwenuchi ọ na-ekwenuchi ọla bịa ijọkwa egwu ka anyị ji eje ewu mmehide ihe obodo ekwelugo ịgbama ekwelugo nwa na-ekwenuchi ịgba na-ekwenuchi ọkwa ndị nne ka anyị na-ekwu okwu ewu mmehide ihe obodo ekwelugo ịgbama ekwelugo ngwa na-ekwenuchi ịgba na-ekwenuchi mbịale ka mụ na-akpọ gị nne m uwe nne m nke ka m na-ekwuo nne m uwe ife nne na-alụ n'owelike ịmakwa n'ife nne na-alụ n'owelike ndị nna ọkwụnụ ka m na-ekwuo ndị nne akwa ndị nne na-emelụ
ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, mee ka ekpere na arịrịọ niile anyị ji umeala rịọ ruo oge ntị. Gị onye gị siri ka nwanne anyị bụ Christiana Udoye si n'ụwa nke a gafee. Biko kpọbata ya n'ebe nke gị bụ sọ ihe na ndokwa. Mekwa ka o sonye n'otu ndị nsọ gị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nụrụ ọnụ anyị. Ekele dịrị Chineke Nna nke onye nwe anyị Jesu Kristi, bụ Nna nke ebere niile na Chineke nke na-enye nkasi obi niile. Ka anyị were nwee ike isite na nkasi obi ahụ o nyere anyị kasie ndị ọzọ obi n'ime nsogbu ha niile. Ngọzi dịrị Chukwu Nna onye nwe anyị Jesu Kristi, zaanụ ya. Ngọzi dịrị Nna onye nwe anyị Jesu Kristi. Eji mmiri nsọ na-agọzi ahụ Christiana Udoye. Mmiri nsọ na-echetara anyị maka baptizim nke Pọl dị asọ dere banyere ya. Si anyị niile emere baptizim n'ime Jesu Kristi tinyere ya bụrụ bụ baptizim wee baa n'ọnwụ. Ya bụ na elikwala anyị na ya site na baptizim anyị mere wee ruo n'ọnwụ ya. Ya bụ dịka Kristi siri si n'ike ebube nke Nna wee bilie n'ọnwụ, otu ahụkwa ka anyị na Kristi ga-esite dịkọọ na ndụ ọhụrụ. Ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ ọnụ n'oyiyi nke ọnwụ ya, anyị na ya ga-adịkọkwa n'otu oyiyi nke mbilite n'ọnwụ ya. Onye nwe anyị, anyị ji umeala rịọ ebere gị, were obiọma nara mkpụrụ obi nwaodibo gị bụ Christiana Udoye, mekwara ya ebere. Ọ bụrụ na o mehiere site n'adịghị ike nke mmadụ, biko gbaghara ya, tọpụ ya na amamikpe niile nke ọnwụ, ka ọ gafee na ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Amen. Nne
Anụmifeọmị ga-emerụ nụ mama ya onye buru gị n'afọ ime ifela ka ọnwụ ide naanị takwụwa afụfụ nwa ga-etu esi amụ nwa nji m gosielu m nne m Olisachukwu gosielu m ndị nne egwu m na-etila ala egwu m okoko obodo ekwelugo ekwelugo ngwa na-ekwenuchi ọ na-ekwenuchi ọla bịala ijọkwa egwu ka anyị ji eje ewu mmehide ihe obodo ekwelugo ịgbama ekwelugo ngwa na-ekwenuchi ịgba na-ekwenuchi ọkwa ndị nne ka anyị na-ekwu okwu ewu mmehide ihe obodo ekwelugo ịgbama ekwelugo ngwa na-ekwenuchi ịgba na-ekwenuchi mbịala ka mụ na-akpọ gị nne m uwe nne m nke ka m na-ekwuo nne m uwe ife nne na-alụ n'uwelike ịmakwa n'ife nne na-alụ n'uwelike ndị nna ọkwụnụ ka m na-ekwuo ndị nne akwa ndị nne na-emelụ m alụ alịla ndị nne na-emelụ m alụ ewuchi ewu mee ewuchi chukwu eyi ọnwelu nne biko leta nne gị ọnwelu nne biko leta mama ọnwelu nne biko mete nne gị ọnwelu nne biko kpọlụta nne gị ọnwelu ife biko gosive